N'anya if ụmụ nwaanyị a na-abịa na status ebe na status you post ofu one boy enyi gị nwoke ị na-akpịa my baby boo, my crush, my one and only, my heartbeat, my better half. Gee ntị m agwa gị, onye aya anụ ka aya anụ, onye aya ala ka aya ala. Asọ gị jee ebe nwoke sụọ akwa niile, fichaa ụlọ, sie nri, yiri agbogbo polo, ị na-akwụgharị every weekend. Your friend say, where are you? I dey my man house. I dey my guy house. Onye aya anụ ka aya anụ. Onye aya ala ka aya ala. Ihe nwoke na-eme dị ya n'obi. Ezi na all those things ama onye aya anụ na onye aya ala. Ọsọ gị bịa ebe a na-akwụgharị. Ị hapụ be nne na nna gị. You have never helped your mother. Your mother no laugh. You just be one day, say, mommy, let me help you in the market. Laugh ya. You help be your mother. It's not be runo, ebu nubi. You don't see it. You don't see me. Manije be okay. A war has made in a jeriozi to please your man. Onya ya anu ka ya anu. Onya ya ala ka ya ala. Makara catechism Jose. Gene bunjo. I said na njo be chochukwu okwu. Ị na-achọchukwu okwu. Unu na-eme njọ. Unu na-akwa iko. Onye aya anụ ka aya anụ. Onye aya ala ka aya ala. Also your guy man post ogi na status. Welu gi me profile picture na WhatsApp. Melu gi we profile picture na Facebook. Teacher gị kpọrọ gị jee club. If you also kpọrọ gị jee mee introduction gosi ndị befa. Onye aya anụ ka aya anụ. Onye aya ala ka aya ala. Ịmara ife, whether na ibu nwoke or ibu nwanyị. Never you do anything to please a man or to please a woman. Akpọ gị jee na kebe nwoke o make introduction. Mommy, daddy, nekwe nwaanyị nche enu. Baby, meet my parents. Mma ya sị ka ọ test ya mara na ịbụ wife material. Wee ga chịpụta akwa niile ha nche yuzu befa chinye gị. A na-anụ gị ka ị bịa sụba akwa. Dry cleaner ekene gị ose akọọlụ nga aka oloye tatahum ịkwapụ ka m gbuchara na gị na ị bịara ịsụ akwa. Ihe a na-anụ gị bụ ka ịsụba akwa. Mmadụ boy one ka ọ na-asụ. So abụ na anụlọ gị ha da-asụ nwa akwa. Abụ na anụlọ gị ha da-esinwu nri. Abụ na anụlọ gị ha da-azara nwa ha da-azanwu ụlọ. Achịpụta sị na ka anyị mara na this girl adịkwa ike ọlụ. Ekene gị Minister of Works, Commissioner of Works. Echere nwa mmadụ ise ka ị test ya mmadụ na ọ dịkwa ike ọlụ. Nke nwere adị ike ọlụ chọ. Onye aya anụ ka aya anụ. Onye aya ala ka aya ala. Ị mara ife, live your life. Onye like gị like that, fine and good. Onye like gị, fine and good. Onye ọbụla ị dị, ọ sị gị bụrụ onye ngwụrọ, sọ gị bụrụ na ikpuru isi, sọ gị bụrụ na ịsụ mkpụmkpụ, sọ bụrụ na iburu ibu, si ya bụrụ na ị maghị mma, ị nweghị ara, ị nweghị ike, ị nweghị flat tummy, ọ nwere efe enwe. Gee ntị ka nwa gị, ụmụ onye like igo n'afọ ịdị. Varieties is the spice of life. Onwe ndị na-like ndị toro ogologo, nwanne na-like ndị soro mkpụmkpụ, nwanne na-like ndị buru ibu, nwanne na-like ndị tara alụ. Esina maka na ị tara alụ, mana onye a na-like onye buru ibu. Esi kọrọ ka ibuzie ibu, ọ na iburu ibu. Onye a na-like onye tara alụ. Every morning ọ na-eme ịnọrọ ebe ahụ nwụọ, echefuo gị anụ onye ọzọ tii n'ụlọ. Onye ọbụla ị nọ, onye ọbụla ị dị, you are beautiful the way God created you. Not like that. Only like your spec, like entering mmadụ like ka isi eme, like ka isi akpa agwa. Provided that you are not pretending, we come along. You get along. Onye obodo kwu onu ọzọ. Mme shekigide tebụl ahụ. O nwebere ihe ọnụfụ. Ha, o nwee fụrụ iri.